Ndi Igbo watch the video kita about Ojazzy Igbo and his crew member. Agwara m unu na ị na-anwụ anwụrụ ọ bụ na isi ga na-egbu anwụrụ. Quit! Agwara na-egwu, if you're not good for your brand, quit. If you're not good for your brand, quit. Anwụcha anwụrụ, anwụwa ọ bụ anya, nwụwa ọ bụ ntị. So Ojazzy Igbo, the flute guy behind Kcee Ojapiano, survived a ghastly motor accident yesterday with the car Kcee bought for him. And this is what Jpac has to say about the accident. Jpac is blaming Ojazzy Igbo and blaming the accident on Ojazzy taking Mkulumili, hard drugs and all that. Ndi Igbo watch the video kita about Ojazzy Igbo and his crew member. Agwara m unu na ị na-anwụ anwụrụ ọ bụ na isi ga na-egbu anwụrụ. Quit! Agwara na-egwu, if you're not good for your brand, quit. If you're not good for your brand, quit. Anwụcha anwụrụ, anwụwa ọ bụ anya, nwụwa ọ bụ ntị. Mgbe wọchị anwụchara anwụrụ pịara egwu yoyoyoyoyo. Na-emoto Kcee tara afụ, agbagide Kcee wụọ, tagide Kcee ka ji, nwụgide Kcee ka na aṅụ oyiri, dọgide ka na dọgide agaretọ. Kcee were anya ihere were anya ụjọ wee jee zụọ Toyota Corolla wee buru wee bi Ojazzy Igbo wee satisfy ya conscience and the fans. Na moto ahụ ebe iri Ojazzy ka Ojazzy ji wee ṅụta anwụrụ wee ṅụwa ahụ bụ ntị wee bụrụ moto bụ onye ọkụ aka akwere egwu wee maa moto zuru maa moto liri kegasta moto wee sọbọsọ ọdụ ugboro ise. Jee kene Chineke na ọnwụ a na-abịa n'ihu unu na ogbuhu unu. Chekelenu Chukwu kịta kwụ na afụghị kịta igwe kredo kịta ọkwa aka edozi ọcha mgbe igwe kredo na-akpọ ka ọ kpọkọrọta ebe ka ọ mana ị ka bụ ụmụazị only son like him a na-achụ gị achụ a na-achụ gị na mmụọ na-achụ gị n'ife igwe kredo wee na-akpọ ka ọ chịkọ isi gị ọnụ ka ị nwee ogugo isi now ka m mee gị expose ị chọrọ onye nwe ha na accident ka abasị sorry mgbe igwe kredo na-akwụ gị ụgwọ iwere ego iburu achawo je mmadụ ya na Asaba igwe kredo na-akwụ gị ụgwọ iwere ego igo expensive cloth ihe ekwe ọnụ ịmadị si n'obe onye ogbenye mgbe igwe kredo because ị chọrọ independence a na-asa gị isi pụọ a na-eri gị eri percentage gị a na-eri eri ṅaṅa ọ bụ ịpụgo n'aka kredo ka ị gị si na ya gị na ọ bụ ịṅụchara anwụrụ wee were anwụrụ nwụwa hobu akpa ntị nwụwacha hobu akpa ntị were moto mazasịcha moto egoro almost 8 million mmadụ ihe moto okuru na-eru eru were ọgọdọ ikuku kuo okuru ya na ọgọdọ a kulie enu maka nwatakịrị na-etoghị eto wee jụọ ihe gburu nne ya ihe a gburu nne ya eme gịnị ga-egbue ka nke a bụrụ ihe mmụta nyere gị Ojazzy Igbo ọ bụ na ị survive chaa nke a ọgwa unu ajegokuru site onwuru kwuo onwe unu jaja mma onwuru sụgasụga unu aṅụ anwụrụ ofu onye ga-aṅụ anwụrụ ofu onye ga-ese siga ofu onye ga-achụ nwaanyị ofu onye ga-akwa iko ofu onye ga-akpọ ụtaba ofu onye ga-aṅụ tramadol ị na-eme mmehie họrọgoro ofu mmehie mee so na dị na ya Chukwu mgbaghara ka Chukwu nwa ebe o si agbaghara gị ọ bụghị ịṅụọ nkwụ chụọ nwaanyị ịkwa iko ịṅụ anwụrụ ise siga arụrụ niile dị iche iche mechie tụọ asị dị n'ime ka a gasị gị sọrị no jee ṅụkwa anwụrụ ịmaghị ebe a na-ere anwụrụ bịa ka ngosi ọnwụrụ ụkwale na anwụrụ bini ka ije nwa anwụrụ nke ha na-adịkọtala na-agba tai ịṅụcha anwụrụ bịa ka ebe ikwo meshin maọbụ keke maọbụ moto gị jegwoje kpọrọ ya onwe gị ịma na ịbụ ofu nwa na agbara ịchara na mere gị ebere ebe gị okwu I've been waiting for you to talk to you ede abatago adị m asị gị sorry because iji aka ga-emeta ihe na-eme gị togotogo nji awa ọchị gị ị na-ebi reckless life only son like you nwa unu bi ịma na nwa Nnewi na-amụ ife ịma na nwa Anambra nwa Nnewi South na-amụ ife nke gị bụ ofu nwa dịka gị kwesịrị ịmụ ife mana ịmaghị ife ịṅụ anwụrụ ibuo nwa ọ bụrụ uru gị a na-efe gị ego a na-efe gị igbuche iwere rara achawo ṅụrụ anwụrụ na-ebi life kọrọkọtọ were nganga kpachịkọcha elu na ana. No, Jpac. There should be time for everything. This should not be a time to be apportioning blames. This should not be a time for you to start accusing Ojazzy for doing this, for doing that, for doing this, for doing that. This should be time for us to be thanking God. Just looking at the level of this accident, we all should be thanking God that no one lost their life in this accident. Instead of you trying to blame him, many factors can cause accident. Many things can cause accident. Even you, Jpac, that is blaming Ojazzy now for taking Mkulumili. Tomorrow it can happen to you. Even someone that's an expert in driving, sometimes they have accident. Many things can cause accident. You trying to list out that he takes Mkulumili, that he do this, he do that. My brother, take it easy. Take it easy. Everything is not everything we say just because you want to gain followers or just because you want to gain engagement.
This young boy you are talking about like this now is old. You are old enough to be a father to this guy. If you started giving birth early, I'm sure you could have given birth to a son as old as Ojazzy. Look at the way you are sounding. Where they were going or even coming from before this accident happened, you were not there with them. So Jpac, how did you know that these guys took Umpulu Mili? How did you know that it was Igbo, that it was highness that led to this accident? Were you there? Or you are not the type of person that will sit at home and you know what happens in the market? Jpac, take it easy. Take it easy. You don't even know what will happen to you in the next minute. You don't know. Accident can happen to anybody. Anything can cause accident. You might even be driving in your own lane, minding your lane. Maybe someone that is trying to cross the road. Or maybe someone driving a bicycle. Or maybe someone riding a bicycle. Or even an Okada ride, or even a keke. Or even another car coming from the other lane. Might even confuse you to have an accident. You don't know. So stop trying to apportion what led to this accident to Ojazzy taking Igbo or taking all that. Even if he's taking all these things you mentioned now, that should be a time for you to advise him, not now. Was it not here a few months ago that we all were here when a car that was taking people from Lost Choosing to their crusade ground had an accident and a lot of people lost their life? So are you not going to blame the same accident on them taking implement or them taking highness or taking drug? Jpac, before you talk, before you make videos, always think deeply.